Rafụrụ ọrụ a, ezigbo ego dị ya. Afụgo m ndị lụrụ ya. Ọga, anyị lụọ ọrụ a 6 months, anyị chere na-ego moto ofu ofu. Ịmụka ego na onye ama na-eburu n'ihe a, onye ama na-eburu ezigbote ego. Ụlọ kịta mma mepere ụlọ ụka. Ọrụ unu kịta bụ ị na-eme miracle, na-ekpe ekpere, na-asụ gị na-eje mmụọ. Kịta bụ ị na-arrange ndị a na-eme miracle, na-anakọ tithe and offering, ihe na-ebu ego ya na-abịa tụrụ mi. Tithe and offering ọkwa 50-50. Ọ gachara n'ọrụ ka bido ebido na akịfa na-eme gị. Izuzu ozu nche nche gị, tinye onye ọzọ, tinye onwe gị na chineke maka ihe ọ bụ ịkwata akwa. Ime gị eje kwala unu akwa, jere register chọrọ chọọchị ụmụazị. So business ezute onye ọma, Onye obodo. Hey! So ịsọsị na onye na-agba m mgba ọkụ ime ịgbata m ya weli gbakpọ ọka anyị. Inwe luck na ma na-asa agba egbe. Ọ bụrụ mgbe nka na-ezu ori, nwere egbe gbagbuo gị. Taa onweghị ihe emenwu. Buru n'ụzọ mee jee n'igwe, mee kesha unu abara gate of heaven. Ịta ngwụla kpọrọ duru ego Pụta ebe na a. na-akwụwa. Jiri n'ọdị fada ka ụlọ. Ịfụrụ ndị aka eji emechi gị iru. Ugwu tere ude. Ndị kwesịrị ịkpọta ka m gụrụ ụmụ ofe. Onye ama ngwa ka ọ sụrụ ya ama. Mgbe ị mepere ọnụ ụka ga imegide, lụpụ m na elder, lụpụ m na church committee, megide nwa chesị m abịa maka ama m ihe ịlụ. So I have decided to open my own church, ka m na-emepe church. Let me tell you, ị na-emepekwe nke na-emepe na ị chọrọ igbu fake pastor ma ọ ya na ị na-emekwa ịchọ ndị isi dị mma. Ọkwa ị ga news yesterday, governor si na ewepụtago Hummer bus ya na-akpụkọ ndị ala nọ na street. Mana chelukwo, isi n'isi Ọkwa adịrị anyị mma. imetụ maka nwụrụ ụlọ Ọla sabasịa gị black ntị. ka isi n'isi adịrị anyị mma, isi dịkwa anyị mma. Ịfụrụ ịfụrụ ife dị ka ndị na-agba alụ gosi Maka ya eke. na-eje ụka mbọchị Saturday. Ị na-eje ụka mbọchị Saturday. Ị na-akpọ nwa afa ndị na-agba. Nekwe ka anyị etinye na problem. Ndị na-anọ na je report n'aka Christian Association of Nigeria, ndị eriri eri. Report ọ na anyị. Mgbagbuo gị ebe a. Akpọkọrọ m ihe ọ gbanye nke ị na. Onye anaghị afụ ụzọ iji na-eme ihe, lekwe ka ha ga-arapụta. Ọ bụgodị nwa na egwe ka mmadụ esi akpasu m iwe, jiri nwayọọ sị, "Hey, onye dị mma ka echi ime ya gazibere gị." Ị na-ekwu okwu, ndị mmadụ eche na ọrụ ya la ka ebe. Na ọgasị ebe a bụ ị na-akụ eri akụ eri. Ije n'ebe a na Si ebe a bụ ị na-akụ eri akụ eri. Akpọkwara m onye mkpụrụ mmiri. Lekwe ka ha ga-etinye na problem. Ọ gakwa mma na ị kakpụrụ na-esere onwe ya siga, ihe nwekwa problem. Ọ gavụla akwụkwọ nsọ, si ebe a pụọ. Na-agba agba akwụkwọ ivu. Ọ mụ ka ị na-agba? Ọgụ ka m na-agwa ọtụ m ọnya ka m na-agwa. Awefu maka Ị maara ihe Second John chapter 2 kwu? Second John. Ị ma ihe First Peter chapter 3 kwu? Timothy ka mma. Timothy si tuwe mmụ ya ihe. Ndị nwa ya anyị quote Bible. Can you speak in tongues? O nwere nke onye speak m ịfụrụ ya. Ndị na-eme ihe na liba scandal abasundeli ma katara ba ndị riri eri. Ọ na-ekwu nne kwụwa bịa ọlọgwụ dufta anyị. Ị ma na ikwe. Ịmana unu abụ ndị I'm disappointed in you too. Ọbịa ebe esi anyị sụwa niile. Unu abụbụ ndị agha, so unu amara asụ niile. Unu amakwado quotation in the Bible. Ọ bụgodu Genesis chapter 1 verse 1, "In the beginning there is God." Mmụọ amakwa unu amagwurie. Unu eyiri akwa sọrọ mbụ fara bụrụ taa Bible. Unu eme m waste my money. Ke nke nwaanyị sụba niile niile. Ọga! Ịchọ ka anyị tabe ihe. Ọga, ngwa, isi a na-abụ ozugbo, isi a na-abụ ozugbo. Isi ya nsọ. Ah, si ebe a pụọ, ịsọ ana m alụzi. Onye mgbu, lekwana gị fara. Ihe ahụ, ihe ahụ, ihe mba ahụ. Ịmanụ ka chọrọ unu pastor ọ fara ndị nwe prestige. Ihe ahụ, ihe mba, ihe ewu ihe kụziri anyị kwesịrị. Kụziere gị, nwa ekụziri gị Baịbụl. Ọ bụsị ka adala aga chọọchị. Ọ ga-asị ebe a. Ana m eje chọọchị, ịkwesịrị ịma chọọchị. Na ihe a jere mụ ejebe bụ. Nye m ya, nye m ya, ka ndị chọọ ndị ọzọ n'isi dị mma. Nchi ịgụ mụ ejebe bụ. Ọ dị ka ọkọ Jebe boy, ka m mere. give it to me. Nonsense and ingredients. Nye m ya. Ịfụla ka ha dịcha. Ka m bịa jee mụọ conductor n'ọkụ iwe. Common, common, common. Genesis chapter 1 verse 1. Ha kpere amala. Ịfụla ka ha dịcha. Fada na-enwe six packs. Fada na catechist na-enwe six packs. Ihe ma ga awa na ga chọọ ndị ya lụrụ m ihe a. Amamihe bụrụ nchebe na pit ndị keke na pepe. Ndị kwuru na chekwanụ ndị responsible. Abụra m nwere lụrụ fada. Na fada ya efe iti m na onwe dịkwanụ na ya. Ọ bụrụ ịsụ Latin. Dominum vobiscum, hasim etu biri tutua. Ewetebe tithe and offering. Nene m. Thunder, thunder gbọgbukwu unu na-abụ. Nene disgrace m ebe a. Ọ dịsị ka m amara ihe m na-eme. Ka nje ka onye ọma gụrụ onwe m. Onye ọma.